Gịnị bụ water leaf n'asụsụ Igbo? Akwụkwọ. I nwere tịnkọm tịnkọm ole na ole iji zaa ya. Ụlọgburu. Ụlọgburu. Ọ bịara azịza ikpeazụ gị? Ọ dipendere n'ebe mpaghara isi na. Ọ dị mma. Yes. Ị ga-eji nnọọ ya achite m 1,000 naira m. 1,000. Ị daala ya n'ihi na ihe a na-akpọ water leaf n'asụsụ Igbo bụ gịnị? Mgbọlọdị. Ọ dị mma. Gịnị ka a na-akpọ window n'asụsụ Igbo? Window. Mgbo. Ọ ya azịza ikpeazụ gị? Ọ dị mma, oge ga-aga ị ga-ejikwa ha ya achite m 1,000 naira m. Ndewo. N'asụsụ Igbo, window bụ mpio. Window bụ mpio. Gịnị bụ curtain n'asụsụ Igbo? Gịnị bụ curtain n'asụsụ Igbo? Akwa eji emechi ime ụlọ. Ọ bụ ya bụ azịza ikpeazụ gị? Enwere ebe esi gbara gị ha. All depend on accent. All depend on your ebe. Enwere ebe isi nnọọ kụta nnọọ ihe a. Eziokwu kọwachi. Otu nkọwa. Ọ dị mma. Cotton bụ akwa mkpuchi maọbụ akwa mgbochi. Ngwa were 1,000 naira. Tinyezie nke a na-akpa. Ọ dị mma. Ka njọ gị nke anọ. Gịnị ka a na-akpọ moto n'asụsụ Igbo? Ụgbọala. Ọ dị mma. Ọ dị mma. Gịnị ka a na-akpọ clock n'asụsụ Igbo? Elekere. Ọ dị mma. Ya na iri telefu ka atọ. Ị hụrụ ọ na-ata ụlọ ụtọ mgbe ekowe. Ngwanụ tipụrụ anyị sọpọ. Ụwa mara gị mma.